Have you been trying to teach your kids Igbo? This is an Igbo lesson to help you and the kids. No. That means what? Lesson 4. Kobochede. The weather. Okay. Anwụ na-acha. Anwụ na-acha. It's sunny. Mmiri na-ezo. Mmiri na-ezo. It's raining. Ikuku na-eku. Ikuku na-eku. It's windy. Egbe mmiri na-ekwu. Egbe mmiri na-ekwu. Amụma na-ese. Amụma na-ese. It's lightning. Mkpụrụ mmiri na-ada. Mkpụrụ mmiri na-ada. There's hailstone. Ugorode. Ugorode. It's the dry season. Ugbu a bụ udu mmiri. Ugbu a bụ udu mmiri. Now is the rainy season. Oyide. Oyide. It's cold. Okpomọkụ dị. Okpomọkụ dị. It's hot. Daalụ. Cardinal. Please subscribe, comment if this video has been helpful, and log in to www.igbostudy.com for the next lesson. Actually, browse, not log in. Thank you.